We are heading to Amikpe Square to observe the custom and tradition in Arochukwu Kingdom through Ezawo and Oprawo. I na-aga na Amikpe Square na Nkume Amikpe. Ị ga-eme observe custom and tradition of Arochukwu. Ọta ka Ezeagwu na Oprawo na-eri izu ha. Tawu izu Ezeagwu na Oprawo. Tioko. Mas eu sou o meu irmão, né? Ihe gbasara eze arụ anyị na-arịọ satata agawa mgbanwe dị n'ime onye ọla si na o meji ihe nwanta wụzọ ya aka ọta isi aka ṅụọ eze tata
nwata ewerekwa n'ihe bụ nke ịgba afọ ka anyị bịara biko ndị nna anyị arịọ n'ihi lekwa ya biko were ya ọ ma dịrị anyị dum na mma ụmụ eze agwụ dum na arụ ụzọ bịa nọrọ ebe a ka abụ na ihe a na-eme taa na ọ gara siriri were ha si ka na ala biko ọ bụ agbakwala ihe ụlọ a na-emewe biznes ọ ma dịrị anyị na mmemme anyị biko na enye kpapụtara anyị ọ ma gara anyị ihe ụlọ anyị na-eme nwoke lụrụ nwaanyị ọ tụkwasị ya ọkpa afọ ime agọza ọ chọọ ya unu olu chọọ ya abụọ ya wụrụ ya biko ihe ọma ka anyị na-arịọ lekwe n'ala arụ a na-asị nwata gọwa ọbọ sị ma ndị nna anyị gọwa ọbọ wasị biko na ọkụ ihe ngwere anyị n'aka ha mere gbuo anyị taadị na anyị na-ekwu ya ya ọwụrụ okwu na okote azụ inyi na-achọdịkwa ike ịbụ inyi mma anyị na-asị satata agawa inyi ekwekwa okote azụ inyi eze arụ Kanu ọchị maazị ide agaghị ha chi arụ a onye chiri arụ a n'ezi ndị ọ na-ekwe maka ego bekee si na ọbụ arụ ma ihe mere na arụ ọ dị mma arụ ama aga ebe ahụ ya ọ ga-aga ọ dị biko wepụkwa ọkụkọ ụzọ na kpoo ụra ka wụ ọjị o anyị na-asị ị nara ọjị anyị si lekwa ọjị ị nara ọjị taa ka mmanya ọkụ anyị na-asị omenala anyị na-eme taa dị na biko unu biko ị nara omenala anyị mere taa anyị ma agbara ya afọ gbanaga biko ndị na-enwekwanụ ndị na-enye biko ndị ka wụ mmanya mmiri anyị na-asị biko ihe ọbụla dị ọkụ na-arụ mmemme na-arụ ama dị n'udo biko ndị nna anyị edojuo ya biko isi maazị ide anyị na-arịọ ndụ ma dịrị ya ndụ ma dịrị ya ka ma dịrị ya ndị ọla kwere n'ihe ọma na-arụ ndụ ma wu ndụ ọ ma jụọ ndị na-ekwenụ ndị na-enye onwe anyị esie n'ohe na ka bụ ihe kwesịrị inye unu dịka ndị nna anyị biko anyị na-asị ndekwa ị nara rie aka ndị bụ aka ekpe biko na ị nara rie ihe mkpapụtara anyị afọ ọdọ maka nke abụọ anyị ma dị ntụtụ karịa dada biko ugbo ka anyị na-enye enyi ihe nara rie ma ọnwụ sokwanụ chụọ aja taa ndị sokwa iri erite ahụ isi ike gbaa afọ ya chụnaga ma ndị so m n'azụ esokwa na-eme arụ mma nta ịgwọ ya agwa ị na-agba na vidiyo ịdọ ya ụdọ ị na-agba na vidiyo taa ka m ga-ama ndị na-amaghị aga alọ vidiyo yi n'ọrụ agọba n'ebe ọhụ maazị ndị Afrịka na emecha chere onwe ndị ichie nọ ebe biko dede ndewo onye eze ndewo onye eze biko anyị hụtụrụ omenala o mere n'ụbọchị nke taa wụ 20th of
June 20th of June. Anya sa achụtatụ na aha gị biko maazị. Abamza Eze Precious Ogemde Eze ndị otu. Okay. Maazị biko ndị atụ isi omenala anyanwụ metụrụ n'ụbọchị nke taa. Ihe mere taa wụ izu eze agwụ. Ọ malite Ikeji na-arụ Okigbo. Ọ ndị eze agwụ bụ ndị nwekwa na-arụ. Ọwụ ndị na-ebu ụzọ eme ozu a emere taa. Izu emere taa. Anyị ndị abịakwa n'Ikeji. Ọkwa ga anyị ndị ma emekwa mmepe ike ọdụ. Ebute ji abata abịa. Ma anyị ndị ọdọ mekwa afọ ọsọ. Gosiri na anyị ndị nwee arụ. Ọ mmemme omenala iji bido iri ji anyị ka anyị mere taa bụ nke arụ na-eku izu. Ndewo maazị. So onye na-eme ka anyị ghọta na omenala emere taa wụ iji egosi ụmụ arụ na Ikeji abịawala na mmalite. Ikeji abịawala na mmalite. Wụ ọnọdụ a na-eji akpọku ndị nna anyị. Nwa mgbe nta ụfọdụ m nọ n'arụ ma eruo anyị. Agọwa ya agụ kwesịrị ka agọọ ya. Ndị sekwanụ na ọyị dị anye mmadụ kawo mma ndị ichie elekwawo. Ndị sekwanụ na arụ na-aga n'ifu ndị ichie elekwawo. You understand? So anyị ha bịara taa dị na mmemme a nke anyị bịara abịa mee anyị eme na nkume amikpe arụ. Nsogbu adịghị. Maazị biko ewetu okwu ndụmọdụ ị na-enyetụ ụmụ arụ ndị na-anọghị n'ebe anọgba na mba niile dị iche iche maka mgbe ụma na-ele nye onyonyo anwa. Ndụmọdụ m na-enyewo na onweghị ihe karịrị omenala. Ndị nna anyị na-enwe ihe ọmịiko, obi ọmịiko nta ha. Onye mejọọ ọwụ na-enyetụ ya nwa mgbe ịbụ na ọ gbanwe. Osikwa na ọ naghị agbanwe okwu ọkụkọ ụzọ la maka ụra. Na biko onye nyelekwa ihe ọma mee onweghị ihe karịrị ihe ọma n'ebe ọbụla anyị nọ. Anyị nwe ndị na-eme ihe omenala. Ihe anyị na-eme wee kwụwa aka anyị ọtọ na-eme ihe ziri ezi ebe hụ na udo ma dị. Ndewo maazị Egbaniana. Biko maazị biko anyị hụrụ nga gị na onye eze nọkọta. Maazị anyị ga-amatata aha gị. Abamza Maazị Ogbuaja ndị reprezentị eze agwụ. Nna m maka ọnọgị n'ebe a nwere mitin ndị ọ gara. Nsogbu adịghị. So maazị ị na-akọwa na njem anyị bịara taa na ọ gara n'ụzọ ziri ezi. Nsogbu adịghị. Maazị ndewo. Ndewo sa. Biko ma youth president ekene m gị. Ndewo. Biko my chairman biko anyị ga-amatata aha gị. Nwa Maazị Chima Okwu onye ọcha youth chairman Amanna Agwụ. Ndewo. Maazị biko nwa maazị biko omenala ahụ e mere n'ụbọchị nke taa anyị ma na unu kwadoro ya ọfụma. So onye niile mere n'ụbọchị nke taa gara ọfụma. Gbadịghị. Ihe anyị mere taa onye a na-emere taa omenala eze agwụ ndị nwe arụ na wa bụ ụzọ mee mmemme bifo ọfọ ndị ọzọ emewe anyị ndị na-eweta ọfọ n'ala anyị ndị ndị nwe arụ ya bụ emezu omenala arụ. Maazị ndewo. Maazị biko onye ibute n'aka ọgwụ nke a na-akpọ ya bụ ọfọ eze agwụ na ọkwara agwụ ka m bụ n'aka. Ya bụ ọfọ eji mara arụ igosi na eze agwụ ka ga-akpụ ọbịa onye eziogwu Amanna Agwụ na-asị na ihe mere taa bụ ihe ndị eze agwụ mere. Nsogbu adịghị na eze agwụ na ọkwara agwụ emele izugbo. Nsogbu adịghị. Ndewo. Agana mecha observe the custom and tradition na nkume amikpe ọwụla ka a na-alazi ugbu a na-agaghachi back to ụlọ nta ndị otu Epia Kakakpọ ebe a na-alaghachi na ka a ga-emepụwa observe the traditional custom and tradition nke fọrọ afọ. Na we eteri na ya meti. Yeah. Kale.
Yeah.